Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Nonso kwere Chioma nkwa sị ya na ya ga-alaghachite azụ ma o mechie ọrụ na mgbede echi ya, ka ya mara ihe o chetara. Ka ọ gachara izu atọ, Nonso kpọrọ Chioma gaa obodo ha maka ịgwa nne ya na ya ahụla obi ya. Nneọma nwere nnukwu ọṅụ mgbe Nonso gosiri ya Chioma. O bunyere ha abụọ ihe oriri ka ha rie. Ka ha richara, Nneọma sekpuru ala kelee Chineke ma rịọkwa ya ka o chebe Nonso na Chioma ka alụmdi na nwunye ha gaa nke ọma dị ka o mere n'isi nwa ya nwaanyị bụ Obiọma. Nonso mechara nye nne ya ọkpụrụkpụ ego wee gwa ya na ya chọrọ ịkpọrọ Chioma gaa hụ Ejike ka ọ mara ebumnobi ya. Nneọma gwara Nonso na ihe o mere bụ ihe nwata maara ihe na-eme, wee gwa ya sị na nwata tofee kedu maka nna gị, o toruo kedu maka ndị be gị. Ka chi ụtụtụ echi bọrọ, Nonso na Chioma kwadoro buru ụgbọala wee gaba na be Ejike. Ka ha abụọ ruru, Chinwe na di ya nọ na mbara ezi mgbe ahụ na-anara ikuku ma na-akọrị akụkọ dịka di na nwunye si eme. Ka Chinwe lere anya hụ Nonso, ihu ya gbanwere ozugbo. O were iwe baa n'ime ụlọ na-ekeleghị onye ọbụla. Ejike nabatara Nonso dịka nwa ya n'ihi na ọ bụ onye nwere afọ ojuju n'ebe mmadụ ibe ya nọ. O jighị Nonso egwu egwu. Nonso weturu obi ala wee kọrọ ya ihe butere ya n'ụlọ ya. Ka Nonso kọsịrị ihe niile ndị a n'ọnụ, Ejike kpọrọ nwata nwaanyị ahụ jụọ ya sị, "Ada, ị hụrụ Nonso n'anya?" Chioma zara ya sị, "Ee, nna anyị, ihe ya masịrị m nke ọma." Nke a nyere Ejike nnukwu ọṅụ. O wee kwe ha nkwa na ya kwụ ha n'azụ n'ihe gbasara alụmdi na nwunye ha. Mgbe Ejike na Nonso na-akparịta ụka, Chinwe zoro onwe ya n'ime ụlọ. Gbanịa ka anyị chọpụta ihe merenụ. Ndeewo.